life n'Asia dịka life onye nọ na nga. Once ị chịrị Afrịka palie ọ Naija palie na-abịa gị Asia, once ị kpụrụ ụkwụ n'Asia akpa, ndụ gị dịzị ka ndụ onye nọ na nga. Experience gị ga-adị very close to experience onye nọ na nga. Ijiri akwụkwọ ọ ga-abịa look too fair ọ dịtụ fair maka ike gị mgbe ahụ wụ akwụkwọ ahụ iji. Mana once ị megide akwụkwọ gị ahụ abịa tie gbam, ndụ gị dịzị ka ndụ onye nọ na nga. Ihe ịnọzi mgbe ahụ wụ agba ekpere nchi, gị na-egbuzi gị na-ezi isi onwe gị mgbe ahụ maka chi nwere ike inweta anything. So ya mere isi Afrịka na-abịa gị Asia, onwe chi nke ị na-ekpe gị na-ekpechi ike maka chi nwere ike inweta anything. Isi ọbụla ị pụrụ bata ekele Chukwu. Ndị chi ha nọnyesiziri ike oge edu ha jechaa bata n'udo. O wee bụrụ ka o si dị ụmụnne m. Daalụkwanụ.